ototo nwa nke izizi na Dubai eze ọmọgọ na mọkpala ọkpata ozoro ọra na chaja ototo odogwu nwa n'ịgadio ọnụ na-ekwuli Igbo na-echi abịakwa ọzọ ya n'aka na-etikwa na Dubai odogwu nwa na-ekwele zu n'aka ya na ijele onye nwe egwu abịakwa mbuli Igbo na-anụ n'ama ọkpala ka nje zute n'odogwu nwa mụchala ọfụma eze ọmọgọ n'ama ọkpala azụlụ ụmụ ogbenye ka izizi na chaja Prince Chris Ventures odogwu nwa ototo nwa na ị ga-adịle m onye bụ ototo ka m na-ekwuhe ana m ekwu maka okwu dịli nwa nkwọ Prince Chris Ventures odogwu aka na-akwụ ụgwọ na Dubai odogwu eze ọmọgọ na ị ga-adịla anyị ọrụ niile tụrụ gị ototo nwa ndị chaja tụọ gị ọzọ ọmọgọ Dubai niile wee tụọ gị ọkpata ozu ọra ototo nwa na anyị ekene ịgba mụ n'ọra ka o si arakwa ijele nwa zụmụlụ ebuli gbanaba na mọkpala ototo nwa nke izizi na Dubai ịgba kelee eze ọmọgọ na mọkpala okwu dịli nwa nkwọ ọkpata ozoro ọra na chaja ọgaranya nwa ka esiela ego odogwu nwa n'ịgadio anali akụ akụ na-abịa nwa nke izizi na Dubai ototo nwa eze ọmọgọ na mọkpala azụlụ ụmụ ogbenye na chaja ndị Ebonyi steeti na-ekwunyere gị odogwu nwa n'ịgadio onye mọlọgwu dịrị nwa nkwọ o nwere ibe o ji eze m ọgọ ọgaranya bụrụ ma onye chọọ na n'ụwa enwere ndị nwere obi eji eli ego mana ego ekwela abịa n'ụwa mana okwu dịrị iji ego ya n'ụwa nwanne m enwezielu